Good afternoon, ma. Good afternoon. Biko, ị ga-agwa anyị afa gị. Abụ m Nwaada Chinwendu Nwadimkpa. Okay. Ị ga-akọwakwara anyị ihe maka chi na ka esi alụ chi na be unu. Okay. Ahora m ka m ga-esi wee kọwa ya ka ọ dị ya, mana m ga-atry. Ị ga-atry. Okay. Ihe a na-akpọ chi, ụfọdụ na-akpọ ya onye n'ọlụ ụwa, ụfọdụ na-akpọ ya onye ụwa. It means that na n'ala Igbo, onye ọbụla abịabugo ụwa before na bịakwa ọzọ. Onye ma ọ na-abụ a na-aga ọfọ, a sị na ịdị ka echi adịrị agwụla agwụ. So that means chi ahụ. So chi bụ onye n'ọlụgo ụwa, onye n'ọlụ ụwa. Nyanwa bụ ihe bụ chi. Ọ bụrụ na mgbe gboo ọ na-abụ amụọ nwa n'ala Igbo, o nwere mkpụrụ ụbọchị ọ ga-anọ n'afọ Igbo, asị ka eje mara onye bụ chi ya. Then o nwere ike ajụba ese, asị na nna nna ya, ma asị na nwanne mpi ya ma nwanne mme ya. Then achọ ihe, ọ bụrụ na nwanne mpi ahụ na-eme dibịa, eme gịnị? Akpọkọta ọra niile ahụ o ji eme dibịa, fee ya ofufe. Because na o nwere ndị bụ maka na ha mụrụ chi ha, mere ha ji ame gịnị? Atala ahụhụ n'ụwa ha pụta. Then abịa n'ihe eji enye chi, ihe eji edokwa chi, ọ dị ihe niile dị iche iche eji edokwa chi, ọ dịpendịrị nke onye ji. Onwe ndị na-egbu ewu, onwe ndị na-egbu ọkụkọ, onwe ndị na-egbu efi. Mana normal thing bụ na ji ga-adị ya, ji 4, oke ọkụkọ na nwunye ọkụkọ. Then ọ bụrụ na ịchọ itinye ewu ga-adị ya. Then nkwụ ọcha ga-adị ya. A na-etinye 1 bottle of life maka ndụ, 1 bottle of star maka akara ikpe ekpere akara aka, 1 bottle of hero maka mmeri. Then fanta ihe ụtọ. Ọjị ga-adị 7. Nzu nwoke ga-adị ya, nzu nwaanyị ga-adị ya, nzu ndị ichie ga-adị n'ime ya. Then edo ga-esi ya, obolo ọkụkọ ga-adị ya. Then akwa maka ize iwe ga-adị n'ime ya. Then ị ga-present the ji, ihe ndị ọzọ si ya. Emechazie ya, onye ahụ ekpechazie ekpere otu ya niile. O nwere ka esi edozie. Then o nwere ndị na-atụ nke ha n'okpesi, ndị na-enwe chi n'ike nga, nwee ndị na-ada atụrụ n'okpesi. Mana ọ bụrụ na ịchọ ịtụ ya naanị, ịma na ihe weta ogirisi. Iweta akwụkwọ ogirisi, akwụkwọ ogirisi a ya dị 9, 4 n'aka nne, 5 n'aka ekpe. Ọ na-represent 4 ahụ bụ nwoke, 5 bụ nwaanyị, maka na nwaanyị bụ ọmụmụ. So anything ọ bụla gbasara 5 ahụ bụ nwaanyị. Na ihe ị ga-eme bụ idebesie ya before ị ga-ebido inye ya bụ chi gị nne. I were ose ọjị mee gịnị? Tụchasị onwe gị, gufuo ya. I butezie all those things niile ahụ debe ya. I buru ụzọ were akwa, i were akwa ajụchasị onwe gị, si na ị na-eze chi gị iwe, chi gị na Eke, chi gị na Orie, chi gị na Afọ, chi gị na Nkwọ. Na gị nwa bụ Okeke Okafọ na-ezi ya iwe. Onwe iwe ọbụla ị kpasịrị ya, o ji wee gbakọta gị azụ, o ji wee na-eme na ife ada agarara gị ọfụma. I were akwa nọchasị onwe gị, i were nọchasị onwe gị, ị pịawa ya n'elu ogirisi ahụ, imezie gị na iweta ọjị. Ihe ewere ọjị na-abụ from ọjị 7 ahụ, i were ọjị gọba ọjị. Ịgọsi ọjị ka isi wee chọọ, idebere ya ofu n'ogbe, si anya na ezumezu mmụọ ya, ya na ya yi mee gịnị? Kee nya bụ nke ahụ n'ogbe. Mgbe nwa bụ onye walọ ekpere, ọ bụrụ na nwoke bụ ihe mere ya, ọ walị ọjị. Then after that, iweta nzu, ịba nzu ka esi aba nzu, tụọ edo. Imechazie ya, iweta nkwụ ọcha, ịgọ ka esi agọ, iweta hot, kpee ekpere, iweta life, kpee ekpere, welu hero, kpee ekpere, welu star, kpee ekpere, welu life, kpee ekpere, na kot ya kot. Then iwetazie ya bụ nnekwu ọkụkọ ka ị ga-ebu ụzọ wee gbulie. Igbuo nnekwu ọkụkọ ahụ, wee sị ya na ihe iji egbuli ya nnekwu, because nọ nnekwu ka eji ebi okwu. Okwu ọbụla na-esere gịnị a na-abụ na tata na gịnị a na-abaghị gị debe na mma na ihe ọbụla ga na-agaziri gị ọfụma. I welu nnekwu ọkụkọ akpebe ekpere.
atụ na ihe iji egbuli ya nnekwu bụ ka i wee dị nnekwu, ọmụmụ ụba, ọmụmụ ego, ọmụmụ nwa, because na nnekwu na-amụ nwa. Emesie ya igbuolie ya, ị bịazie mee gịnị, wetezie oke ọkụkọ, iweta oke ọkụkọ i wee gbuolie ya maka nkwudosi ike n'ihe ọbụla ị na-eme. Ya na ndị ichie ya na ya na-abụ nọ, igbuo dị oke ọkụkọ, igbusizie ya, o nwere ka esi abacha ji, o nwere ndị na-abacha ji, nwee ndị na-akpọwa ya akpọwa, ịkpọwa ya enyezie efe ya, ijezie eje mee gịnị, si ha ka ị bịakwa isiere anya bụ nri. Isi sizie ya bụ nri pụtazie, ọ bụrụ na ọ na mmadụ na-emere gị ma ọ na ị na-emere onwe gị, ịkwọ aka gị ịkwọrụ mmiri si otu a wụọ ya n'elu ogiri, si ha kwụọ na aka ka ha rie nne na nne ya yego. Then isizie chi gị ya kpọọ ọra niile ya na ya yi wee bịa. Mgbe ahụzi ihe ha ga-ewe bụ isie, na ị na-enye ha isie ka ihe ọbụla ị na-eme ka ọ na-enwe isi, ka ị na-anọ n'isi, ị na-enye ha ụkwụ ya na ị ga na-agata ihe ọma. Umejue ka ha na-agba gị n'ume, obie ka obi bụrụ ofu, ekie na ka tata ị na-ekenye ha okie, yanwa kenye gị oke gị, kenye gị akụnụba gị, kenye gị ndụ, kenye gị ihe akụ akụ na ihe enwe depending na ihe ịrịọ. Iwezie dị ji gbalichaa, then iwetazie duto that na ọ bụrụ ọzịsa chi gị bụ ihe na-eri dị nne. Enwe ndị ichie bịanụ, enwe ndị ọzọ bịanụ, enwere ụmụada bịanụ, imezie gịnị, iweta ihe dịka Fanta. Onwe ndị na-aba apụta fe ego different types of mmanya na ofu ofu, akpọpesịa ya gbaba ya n'ala ebe a, si nke onye na-aṅụ ya wetakwa kọpụ. Then a na-etinye siga, maka ndị ichie na-ese siga, sị ha see siga. Ndị na-akpọ ụtaba bụ gịnị, kpọọ na ụtaba. Then ebupụzie dị nri, mana nri ahụ esie ya, a na-esi dị nri ada etest ya. Ọ bụrụ na nwaanyị na-esie, nwaanyị nọ na nsọ ada esiri ha nri. Then nwoke ma ọ bụ nwaanyị ọbụla mbọsị ihe edozichi gị, ihe adị ọcha, weda na ịnụ nwaanyị ma ọ na ịnụrụ di, gị na nwunye ga-ame mmekọ, gị na onye ga-ame mmekọ to complete 4 days ka ị wee dị ọcha wee approach ya. Agwụkọrọ m Daalụsọ. Keneng. Ị akọwala anyị maka Ogbanje, ihe ma maka Ogbanje. Ogbanje. Ama m ka ga-esi kọwa maka Ogbanje. Gịnị bụ Ogbanje? O nwere ihe mmadụ ji ụmụ one day, mmadụ bịa sị m eze nwaanyị, eziokwu na nwoke ga-anọnwuru nwaanyị ụwa, then nwaanyị ga-anọnwuru nwoke ụwa. Nsị ya n'ebe a ka esi wee mwepụta gịnị, Ogbanje. Ogbanje mean na mmadụ gbanyalị from nwoke to nwaanyị. Ọ bụkwa ndị bụ ụwa ha izizi o, ha bụkwa nwaanyị, bịakwa ụwa kịta ha bụkwa gịnị, nwaanyị. Akpọ ọfa gịnị, Ogbanje. Ogbanje is a special child, that is a special child in the sense that na onye ọbụla efu bụ Ogbanje, mana ọ bụ onye ọbụla efu a na-akpọ Ogbanje, because onwe ndị na-ewe na onye ọbụla bụ ejima bụ Ogbanje, onye ọbụla bụ dada bụ Ogbanje. Onye ọbụla nwee something ma anyị nwa ndị ọrụ ma anyị bụ Ogbanje, is a gift from the ancestors, understand? So no ya nwa be ya, enwe so many things eji ama ndị Ogbanje. Onwe so many things. Onwe ndị ọ ga-abụ ọ na-akụtakwa na ara 6 in the evening, efu ụkwụ ebe a ọ na-atụfu oyi. Onwe ndị na-ebido n'ụmụazị fobi ihe, understand, is a gift. When they bụ before anything ọbụla ga-eme, they will know and they will say it. Onwezi ike sef nge nwa agwara ya nwee ike ime take ya serious. So no ihe dị n'ime ya. So no from Ogbanje ahụ ka ejisi gị na-eji wepụta gịnị, iyi ụwa. Awesị gịnị bụ iyi ụwa? Asị na iyi ụwa bụ iyi mmadụ ṅụrụ before bịa ụwa. Ụfọdụ wee sị gị na ha mara ka fa si aṅụ iyi wee bịa ụwa. For example, otu esi ama iyi ụwa bụ otu a m nọ kịta mbụrụ nwaanyị. Ana m ụwa kịta na-ebili onwe m ndụ. Enwere m ike si hey na mbịa ụwa ọzọ na mama like ekwe bụ nwaanyị o, na m ga-alike mbịa ụwa ọzọ mbụrụ nwoke. Antụ ọ bụ na m ekwu ihe lilie wee nwụrụ ọ ihe ṅụ. Then mbịazi ụwa ọzọ mgbaghalịa nje. Then ịtọnụ ya lịa to gịnị, to nwoke. Mana onwe ndị ṅụrụ iyi, nke bụ eziokwu bụ na ya onwe ndị ṅụrụ iyi mana ha mara na ha ṅụtara iyi. First, onwe ndị ṅụrụ iyi na ha menwe ego n'ụwa, mebie n'ụwa izizi ha bịa na ihe ha si bụ na mbịa ụwa ọzọ na sọsọ ihe nni dị bụ ego mmeji na-eli nne
ego mmeji wee na-egbo mkpa, ego mmeji wee na-eme nka. Mana ọ bụrụ na ịbịa nwebe excess money na onye idiri ya, obi ike mgbe o kwuru ihe ahụ, o kwuru out of ignorance ọ marọ, then o mechazie okwu ihe olili ya na-achitezie ụwa ọzọ. Onye ama iji afụ some people ka enwere ego but ha nwere ego in the sense that na o nwere ihe ọbụla ha na-alike. Oro mgbe a yakwụrụ ụmụazụ ụgwọ school fees, ego ya abịa. Oro mgbe a yakwụ ụgwọ ụlọ, ego ya abịa. Oro mgbe a ga-eme nke ego ya abịa. Mana ha nwere inwezi ego a to the extent ka o explode ego ahụ ama mbịarụ. Then o nwere ndị nwekwara iyi n'ụwa ha nọ na fame nwelu ego na akaụntụ ha gafee 2 million or any particular amount ha kwuru okwu ya, then ha kpagide ego lute that place that thing apịa pos fe edigide chachacha ya ebidokwa gịnị tikitebekwa ọzọ. Then ndị otu anyị bụrụ nwaanyị, enwere mgbe m bidoro ọrụ ọfụrụ about 221 n'Ọnịcha. Enwere nge bịa nụ mgbalị afa dịga ma mma o ji ego mana nwoke ada asị ya ka eme. So mgbe a gbara afa, ọ bụrụ na iyi ọ ṅụrụ before ọ bịa ụwa, ajụbazi onye bụ chie, ọ bụrụ na onye bụ chie bụ nwanne mme ya. So mana nwanne mme ya ahụ jere ije di, understand, olute ebe ahụ emegbutie, o wee sị na ọ bịa ụwa ọzọ na ọma nnu di mana ọ ga-akpa ego. So the lady kpara ego, ọ na-Abuja as of 10, ọ kpara ego mana ọ nụrụ di. So ihe meziri bụ megịnị, a na-abụbụ iyi, a na-egote ihe na mmiri ka a na-eje Calabash, mkpụrụ iyi, ọkụkọ, iyom ọkụkọ na ndị a eje na mmiri mee gịnị, bụbụ ọdụ iyi n'ihe ahụ ikwurọzikwa ya. Ụfọdụ ihe ibe anyị nwere ike fụ ebe mmadụ jere ịmụ nwa, onye ahụ nwụọ, ọ dị nwa nwụọ, si hei na mbịakwa ụwa na ọ bụgoro otu a ka ịmụ nwa si adị na mama mmụkwa nwa. Ọ yi ikwu n'ọnụ antị mana n'okwu ọnụ ka esi wee kee ụwa. Antụ ihe ọbụla onye ọbụla kwu na-adị sealed. So na ya nwa bụ ihe m ga-akọwa maka iyi ụwa na Ogbanje. Mana onye na-aya, o nwere some situation ọ ya bụ ndị mmadụ anaghị arụ ma mmadụ anaghị arụ asị na Ogbanje na-enye ya nsogbu ka ya eme. Ọ na-adị enwe ndị na-eje aka asị gị na ejekwulu ya aka ahụ ihe na-arụ kapụ ha ọbara mee gịnị alụ ọfọ ọrụ. Nwee ndị na-agba ya azị aja. Enwere different types of Ogbanje edika. Enwere Ogbanje ụkwụ ụdara, enwere Ogbanje ụkwụ ube, enwere Ogbanje aja ọzọ, enwere Ogbanje ụkwụ achala, ya bụ the highest Ogbanje mmadụ ya agba. Enwere Ogbanje ndị enu anị, enwere Ogbanje ndị mmiri. Ebe a si ama nke bụ na abụ na alụchala onye ahụ ọrụ ndị Ogbanje ebe aka achọbazi Ogbanje ihe ahụ ọ bụ ejebu n'ahịa. Onwe ndị bụ Ogbanje oke ọfịa, alụcha afọ ọrụ ahụ ejebe n'oke ọfịa dedodo bụọ ya. Mana a na-eji ọkụkọ ọcha dị ndụ, ọ bụrụ na nwa agbọghọbịa ewere ọkụkọ nwa agbọghọbịa dị ndụ wee du n'ahịa. Ekwubi okwu sị na ya bụ Ogbanje a bụ ihe na-enye nsogbu na ọkụkọ, mana a ga-eji ọkụkọ atịchesie ya arụ. Then ọ bụrụ na ọnwa ikorobịa ewere ọkụkọ ọcha ikorobịa, ọ bụrụ na nne nwaanyị maọbụ onye mụrụ nwa ewere ọkụkọ nnekwu maọbụ oke. A na-akwadete na ngwongwo baf ihe niile, bred, ngwongwo na ngwongwo. Agbalị ya gịnị aja ndị Ogbanje n'okoro danwụ. By this time alụsịzie ya buru ya jedebe ebe ahụ o si wee dị. Ka Ogbanje si bụ special child ka ha na-eweta good luck na Ogbanje na-eweta luck. Ogbanje na-atakwa ahụfụ. Onye ụfọdụ ndị sị na ha like Ogbanje, as I said before. Dịka dada, enwere ihe ọ ga-abịa ịmụọ dada, ịmara usoro eji eso dada mgbe ọ pempe, na-emeli ya achụli ya aja mgbe kwesịrị na ị ga-achụli ya. Ọ ga na-ewetara gị ọṅụ, ọ ga na-ewetara gị ihe akụ na-ewetara gị ihe enwe. Ya anya otu aka Ogbanje si wee dị. Mana ọ bụrụ na mmadụ bịa lụgo ụwa, ọ bụ na onye a bụ Ogbanje, ebe ọ na-afụ ha ụfụ na-arụ bụ na ọ bụ na ị marụ and ị recognize ya, ọ ga na-ata gị ahụfụ. Ọ ga na-eme ego bata gị aka tata oru echi nwatakịrị aha ya barụ. Ọ ga yagide arụ rigide ego a lichaa ya ọgbake. So ihe niile ọ ji eme datin bụ ka eme gịnị ka amalụ. O nwee nke bịa na my shop na nwa ya n'ahịa Arụ steeti. So mgbe apịa gba afọ bụ na nwa ya gbara Ogbanje.
mgbe gwa ife ọ ga-eme ya ji golo ọgọ white si otu a mee saraka sie ya rice nye ya fanta anya wụọ dị tin na wụọ fanta ahụ na antụ ọ na-eme mpi affect mpi a na-agba afọ ugwu Awụsa mpi a buru moto pụọ ọmalụ elu ọ ga na-alụso moto mana since ahụ ọ bịazi bịa mechalụ onye bụ nwata nwaanyị salaka nye ya ọjọọ were ya kpee ekpere were akwa nọchasịa ya arụ ebe niile ebido debe mma ọma ndị mma n'ikpu ọ ga na-eji nwayọọ nwayọọ na reset till everything adị mma. Daalụ sọ.